Ụlọakụ achụnta ego dịgasị n'Awka nọrọla n'abalị 20 Jenụwarị afọ 2023 wee malite ikesa akwụkwọ ego naira ọfụ na automated teller machines ATM ha dịgasị iche iche. Director Other Official Institutions Department nke Ụlọakụ Ọkwụ n'etiti ala Nigeria alaka nke Awka bụ Odoziakụ Nkiri Asiegbu mere ka mmata nke a n'oge ha buru njem mgbasa ozi gbasara naira ọfụ wee gaa na nke ndị ahịa na Bridgehead Central Bridge Head Market Onitsha. Ngozi Obileri soro ha wee gaa ya bụ njem maka ọrụ anyị akụkọ ka ha si wee jee. Oriakụ Asiegbu si kọwaa ndị ahịa kwesịrị ịbụ ndị a na-enye ego ọhụrụ ahụ site na igwe eji ewe ego nke bekee kpọrọ POS nke ha kọwara na o bidoro ri kemgbe mkpụrụ ụbọchị nke 3 n'izuụka gara aga. Ọ kọwara na ndị ụlọ ọba ego dịgasị iche iche bụ ndị adọrọ aka na ntị ka ha kwụsị ịdị na-enye ndị mmadụ ego ochie. N'okwu nke ya ka onye ji ọkwa dịka Senior Supervisor Other Financial Institutions Department nke CBN Awka bụ Maazị Chibuike Ogbonna doziri ndị ahịa ahụ ka ha gbaa mbọ hụ na ha wegara ego ochie niile ha ji na ụlọ ọba ego ha dị iche iche ka ha ghara ịkwa ngaramara ụbọchị ahụ bụ mkpụrụ ụbọchị 31 nke ọnwa Jenụwarị nke ọ kọwara na enweghị ihe ga-eme ka ha hapụ ime ya ụbọchị ahụ. Otu onye n'ime ndị na-azụ ahịa na ya bụ ahịa bụ Maazị Ekweọnụ kọwara na ndị ụlọ ọba ego dịgasị iche iche ka na-aga n'ihu n'inye ha ego ochie ma jụzie otu ha ga-esi wee nwee ike ịkwụsị ya bụ ịna ego ochie n'ike otu ahụ ha chere, n'ihi na ndị ụlọ ọba ego dị iche iche ka na-enye ego ochie. Ebe onye ọzọ na-azụkwa ahịa na ya bụ ebe bụ Maazị Nwabaeze Igwe tụnyere aro ka ejiri nwayọọ wee napụtacha ndị mmadụ ego ochie ahụ kama ime ya n'ike otu ha siri wee chee. Dịka ọ kọwara, n'afọ ndị gasịrị aga na CBN na-agbanwe ego mana ọ bụ ihe eji nwayọọ na-eme site n'ime onye bịa iwere ego na ụlọ ọba ego anara ya ego ochie o jiri bịa ma nye ya ego ọhụụ. Site n'Ọnịcha, abụ m Ngozi Obileri.